Okay, Afambu Ijeoma Okoli, native of Ndi Owu in Orumba North. So, Eskan na family Okoli Ishiou. When I again buying on a serious problem, my family people had on a serious problem. When I check back, we take go to get me here for we be kwezo lana. So my brother involved in our born West Anambra. Nanda ne kwoku lana. Ke we nwike we solve problem dey alhano. We see okay, no bu no ilana na mo anwele ke ezo we see okay, but before then I contact my husband. We kpozi adi ngwa chosi me okay na nsogbu adiro. So ihe na eme na 2016 April. Muna hala abo we reach agree. The 2 plots of land has not 1 million. But because na mbonyi mu no. Now we're at 800, which is 1.6. So one of my uncle was saying, but see what 100 did in a 1.5. So and how as you can raise we been na Abuja. We measured the when you had the money. So from the money, it's has to split chaya. When account go you see 100,000. When account on can non because the court hana no ya be here na agaya. So now we had the money, then the remaining one was given to them cash. So Hanchanya put out 1.5. From that 2016, Lutezena last 3 years or 2 years. This my uncle involved with Panoni Sibu Levi. Now being the first person pon Western Nuche a Lego Pana Mawa. West here, yes, because na buying na my family, I have big land, plots of land. But this my uncle and Oliver, we legi dogo ananina lecture, we almost na family ketelana. So, ndi hales lana kahana hang with issue, we choy bag and a tegomen you involved on here. All because number one. Why ndi Igbo na why na henwe akanana, or henju ego diego, no bo ya mo so we nwere there because no my father. So mo agolo there na ego. So from the first time, Henyom de Anna immediately. My handle me go solve our immediate problem. So all the okay matches and I did 2-0 there and I'm bound one. Man, I'm up the first person Hannah Lego. Before after some weeks, he went after the second person after going Kenya have and after the second person. But that second person Hannah Talego buzzing. Oh God, that my uncle Levi. Onye na no one near why be here na tazilega one. So lizo ga ha genyezi and ha kwesili inye anyi obona another people elego ya. So how we decide is aka size na personal land o code ndikwa evolve we settle zandi ha jiri ndi ha na lego ana. So the obona ha mechazi ha sort wazi onwe ha out. So ka emechaziri he we wezi ana we nyezi ogo that my uncle Levi na-ekwuzi okwu nke m ọ na-atọnụzi m upside down. So keme njukatazi nyo wesi mba na ọbụ onye abihe nyelo the person na onye nke nọ South Africa. So we kpọwa onye nke na fon wesi ahụ ka ezi brother ka ezi case we emechazia nyenye go onye nke na-enye ezi m ka ndo makumbu ụzọ we nara ego. Ọ sị na emecha na ga-emiti na ga-talk to Levi. So emecha talk to Levi. Levi na gwazi am sin ya talk to him. We gwazi that my uncle Levi when na ajuzia. Yo respond on na-enyezi bụ na ọnwa anyị ka mbụ. Kedu ihe gbasara m na na kwa ma anugo di ke ihe gbasara m na. Nsi okay. Onwe ihe gbasara m na iwe bịa nara m ego ana wee rie. Kita onwezi ihe gbasara abụgro m nwanyị. I put your end ota. So last 3 years ka nke na-akpọ uche Levi anwa bụ mpa ya na Levi ya. Uche anwa lediana na Levi bụ ofu nna ji ha na-abụ. So ofu nna anwa ji ha na-abụ. Uche lelana Levi ama ha na uche lelana ọ na phone ka akpọzi uche wesa na ukpọ Levi asị onye isi na family wesa na elegokwa diana. Levi wee gbara ọsọ wee nata village wee luto wee bụ na eziokwu na olego na o wee kpọwa m immediately sim na uche elegokwa that my land. Wesi yes okwu ijide ga na niile enwe na anyị nwe ban wee legide ha nche na lekpọ ya. Uche lezi akite complain no ihe ikuzieli ya ka ọ na-eme. Osim oke ọhịa aka m na-ekwu. Nsi yes no ihe m na-ekwu. Osim na nsogbu adịghị. Akọt ọda kọ. So letters
wee chọzie nọmba onye trace bụ onye zuru ana anwa. Luckily for me wee nweta maka ana anwa o nwere ana nke dị ya n'iru ha si ebe a wee wala ụzọ wee bata. Wee chọrọ ndị nwa ana anwa wee chọta ha wee sị biko onye nwa ana na anwa otu m ga-esi enweta kọntaktị ya. O wee sị m wee nye m nọmba wee kpọọ dị nọmba wee gwacha nwoke a nsị biko na anaghị ezokwa na ego akwụkwọ a na-ego ndị na-erejistara ya erejista. The man wee sị m na ya mara ihe nna akọ. Nsị oke ịma ihe nna akọ mana emechaa na ị ga-ama ihe nna akọ. E close that day. So after some time obido gbaba aja. So mụ ngwazi people gonna monitor him the place. Oge notices na ọ gbara aja mkpọkwa dị nọmba na phone si na nna agwa gị na now na ego ga na anwụ ga not go registered na under government. Iwe na-aga agba aja ebe ahụ. Ọ sị na ka m ga settle ụmụnna m ka mụ na ụmụnna m ga-akpaba na nwaanyị enweghị okwu na ala. Wee si oke na nsogbu adịghị. Wee kpọọ ndị mmadụ wee gwa ha ga-agbasasị aja nke owe ma na ndị serious. Wee ga-agbasasị aja anwa ka agbasasịzila aja ahụ. The next day ọ kpọọ m na phone sị m mama anatara ụlọ nsị na m anatara ụlọ. Ọ sị m onwe onye na-enetere m ana m anwa anya nsị na onwere onye na-enetere m ya maka amago m ihe o ji maka ya wee na-ajụ. So oge m gwachaziri ụtọ ọ sị m oke na nsogbu adịghị ọkọ. So wee ga gbazia fence na the place. Ka m gbaziri fence na that place. This man zuzi dị na wee pụtazia. Wee sị m na ya chọrọ na ya ga-akpụgharị m. Ya kpụrụ m gaa oko, ya kpụrụ m gaa Ụmụahịa, akpụrụ m gaa Abuja, ya akpụrụ m gaa ebe nsị ị gaghị akpụ ya because m na gị enweghị case. Anaghị m ga-ego ana. Abataghị m na ana kama na ọgwa bụ ihe bata na ana nke m. And na akpọ from the day beginning. Sị gị na ana anwa, gị gakwa ga anala onye na-alụ gị ego ana anwa eju. Because n'ifi na ọ bụ nwa bụ nwaanyị ma ọ na ijugo Levi ọ sị gị na nwaanyị ka m bụ na nwaanyị enweghị okwu na ana. Nsị na nsogbu adịghị na ị nwere ego bet na enweghị m ego. I kwucha ya ụta so letters ọ ga-akpọzie m n'aka ndị chief. Aka chief. Ebe bịa mee m invite na nke ndị chief. I bịa na nke ndị chief. Each time I bịa na nke ndị chief, ha ga-anara ego 1 crate of beer. Ndị chief, ka ndị chief. Chief cabinet ndị owu. Ha anara ego 1 carton of beer. Akwụọ 5,000 naira. Weta ọjị, weta wine, wetacha ihe ndị anyị na ndị abịago m ebe ahụ for 2 years ka anyị ji na-agbago na-agbada. Akpọ m hapụ ihe na-eme na Abuja gbadata. Oge ọbụla akpọ m bịa sometimes mbịa ọ gaghị enwe isi na ọkwa otu ahụ. So last abịa nsị ihe na-akpọ m na si Abuja na-abịa ọkwa ego ka m na-agbafusi ihe ahụ na-ahapụ ọrụ m na-eteki risk na my job. So ekwucha ya naba and then that last one has no judge the case finally. I pụta akọ ihe akọrọ anyị na so nweghị ekwu. So onye aka abịazi this last one ebe m si na ga-emezi the final judgment na 16th of this month. Abịazi na that 15th of this month 16th of this month I wee zuo leta ha nye m ha send and na phone m na m ga-eweta 20,000 naira ego judgment fee la nweta 2 crates of mineral beer 99,000 18,000 naira weta ego ọjị 3,000 naira agbakọcha ihe nọ napụta ebe 40 something thousand ngoro the money nye ha akpọkwa onye nke ọzọ gụrụ ego nye ha. But from the time ha bidoro ikpe ha na-ekwubu eziokwu. Eziokwu ha na-ekwu bụ na mgbe e mere Levite invite na mgbe e mere ndị witnesses invite o nwere onye ụmụnna m nọ Asaba so wee lesi ma na afọ ya dịkwa n'akwụkwọ mụ ameli ya invite onye nke na ọcha na-abịa enwetara nwụrụ m ya onye nke ahụ abịa wee gbaa witness yes na ha lesịrị m ana. So my uncle bụ Levi na ebe ahụ ndị igwe cabinet a na-ajụzi Levi as the head nọ na the family now kedu otu unu n'ije ọma si wee jete n'ala mgbe a kpọzi Levi na-ajụzi Levi as onye isi na Levi wee sị na n'ọnwa ka mbụ na ma anụgo di kedu ihe ngejiga bịa na-etinye aka n'ala mana akwalisi gana na yes ndị igwe cabinet wee sị ya ịma na ọnụgo di and na ịma na ọnwa iwe ganarị ya ego 2 plots of land oluzie kịtazi iwe kwu eziokwu n'ọnwa ka ọ bụ ha na-abarị ya mba. So onye aka emekatazi this last one I doesn't ha jizie the whole matter turn Zaya upside down wee sị ya na ihe mere mbụ na onye nwa na bụ uche na family Okoli bụ ihe gbakọtala ọnụ wee lesi onye ka ana. So based on that na ana bụ ihe nwe no onye ka bụ ihe nwe dị onye ka bụ onye gola na ahụ. So ndị chief a na-ekwufu na ọgụ nwa na before bịakwa turn kwa okwu upside down so na onye nke mba na ọ nara m ego ana na mbụ nwaanyị ha bịazie kịta anụ a tọnụzie upside down wesịa n'ọzọ ụmụnna anyị bụ ihe lesa meanwhile no single person bụ Uchenna nwa bụ ihe lele dị ana
sizie na Levi sign Levi asan mana enwe ko bụ na ha agaga mee ihe ndị anwa n'azụ wee sizie na Levi ba aka ji ọfọ na the family ihe sign ya na ọsị na enwekwara na ndị nke ọzọ adị na onye ka bụ ihe nwere ya Levi gazi aga chọọlụ m ana m ọ chọtara m ana then onye ka ga-agbakwalụ m ya fence ndị igwe cabinet sizi na onye ahụ golo ana second times onye nwezi ana mana from the beginning ha sobu na ọgụ nwana na-eblem ndị ahụ your uncle so na ha si bịa n'esighị ana bịakwa na asịsị ya bụ nwaanyị na ha bịazi turn upside down change kwa topic change kwa the okwu ha kwuru na that man golo ana second time onye nwana onye nwere ana na ụmụnna zuru wee lesi ya ana. Kedu afa village go? Village m bụ Enumbom village ndị Owu town. Okay, Enumbom village ndị Owu town, Orumba North local government. Ewutere m onye ndị igwe cabinet unu ji were bịa from the beginning support ọgụ na ihe ndị a mere adọrọ mma along the line ha bịakwa tụghakwa okwu azụ sikwa na onye Angola na the second time bụ onye nwezana and akwụkwọ iji Ghana everything niile dị ya n'ọgụ nwaanyị fejize because of na nwaanyị ka ịbụ na ịbụ nwaanyị na nwaanyị adịghị nwaanyị mana ọ ha bịakwute egwu lesi Ghana eze now maazị na ịbụ nwaanyị ọ dọrọ mma I pray that ndị village unu na-akwụ n'eziokwu ga-etinye ọnụ n'okwu a ọ bụ na each village o nwere ndị kwu n'eziokwu o nwere ndị aga compromise whether na ha flee ego they will not compromise. I pray that ndị village ga ahụ your village people ndị kwu n'eziokwu yes they will be involved in this case. Ọ dọrọ mma imegide mmadụ adịghị adọ mma and that is what I stand for. Imegide mmadụ adịghị adọ mma it's not good. Imegide mmadụ adịghị adọ mma. Degokwa na banyị na-elekpọ anyị enwezi anyị na dị homeless because our own building agbaghị ọkụ. We are homeless. How? Can you ọkụ? Maka ife security na nganga na Igbo. Mba o, just no one person no. Out of our greediness for giving. Why do you know with properties needed there? Now my mom not hopeless. Your mom not know. Uno go have block. You don't believe okay if man. Why nothing? Okay, una amulo ni baludu uno. Ama because mbacho onwe one security na opposite, onwe lodge allo opposite ya. Okwuru onye gbaji uno ọkụ. All the person afa. We see okay na nsogbu adịghị. But since ahụ o megokwa ebe 3 or 4 years now. My mom amara dị because ọ nọ na we did not tell her. Na ihe niile anyị nwere agbago ọkụ. Mana onye mgbalụ ya ọkụ unu onye ahụ na-aza ana so onye ahụ na-eji ụgwọ. Onye ahụ na-azụ. Just wickedness. Onye ahụ na-azụ. Ọ na-eze n'obodo, ọ na-eze onye ahụ eze n'obodo so gịnị? Ọ bụkwa na na-eze ọ kwa nwatakịrị o. Kedu mba? The security man si n'ọnya wa ka ọ fụrụ mgbe anwa na ọ na-amụnye ọkụ n'ahịhịa. Nwunye katazi ọkụ nyo wee pụta wee fie ebe ọ na-akpa n'ụlọ ahụ wee jụọ esi a kedu ihe ị na-akparịrị ebe a ọ sị na ọ nọ nwanne ya nwoke ya na-enedo ya anya ọpụbazie wezie ọkụ ahụ o ji na-etinyezi na ihe before you know it unu ma ebum nwụrụ ọkụ unu ga-enwuru ọkụ mana kedu ife ndị obodo mere about it? Onwe ihe ha meluo tata o onwe ndị obodo meluo tata the boy ka na village unu ọ ka nọ ya government adịghị involved in this case. Government adịghị because onye nwe mmadụ bụ ihe nwere government. Ha tara m me I no understand. So unu na-akọ na unu bega agbụgbọ ọkụ na unu bega agbụgbọ ọkụ. Nọ ba anyị gbara ọkụ na ndị Owu n'Enumbom village.